ndị enyi m, anyị na-asị gị nnọọ maka GCK kwa ụbọchị. Ekpere anyị bụ na ihe mmemme a ga-ezute gị na ọchịchọ nke obi gị. O nwere ọtụtụ mgbe ka mmadụ na-achọ ka o were ndụ ya dị ka o rimiri nke ndụ ka ọ na-egwugharị n'ụbọchị n'ọnwa, eleghị anya ike agwụ ya n'ije ya ọ na-aga. Ọ bịa gotekwa n'otu ebe na onye na-akwụ ụgbọ, onye nyere ya enyemaka, wee buru ya wee gaa n'ala. Ekene dịrị Chineke na onye ọkwọ ụgbọ ahụ nyere ya aka gwọpụta ya n'ebe mmiri ma debe ya n'elu ala, ebe ọ nọ wee nweta ikuku ndụ, ma bụrụ onye nwere mkpali ịbanyekwa n'ime njem nke ọ na-aga ka o wee bịa na njedebe ya. Eziokwu nke ndụ m bụ ụwa anyị nọ n'ime ya dị ka orimiri nke anyị na-agagharị n'ime, na-egwugharị na mmiri nke ndụ nke na-eburu ya gbago agbagọ ma bụrụ ya gbada agbada. Mgbe ọ dị ka gasị na ọ dị taa onye ọzụ atụrụ Kumuyi na-ekwu maka Jizọs, ndụ nke ga-ezu oke wee nye gị, nke ga-eme ka ị dị ọhụụ wee dị njikere izute ịma aka ọbụla. Lee onye ọzụ atụrụ n'akwụkwọ Aịzaya isi 45 amaokwu 2. Aịzaya isi 45 malite ego na amaokwu 2. Lekwasịnụ m anya, leenụ m anya. Ị na-eleba ya n'akụkụ a, na-ele ya n'akụkụ nke ọzọ. Onye nwe anyị na-asị mmeri adịghị ebe ahụ, nzọpụta adịghị n'ebe ahụ. Ị na-elele ya n'ogwu niile ka a gasị na ọ bụ ya bụ chi, nzọpụta adịghị ebe ahụ. Ị na-ele ya na mmiri, ọ dị ka a gasị na oge wetara gị nnapụta, nzọpụta adịghị ebe ahụ. Ị na-eme agwọ ọgwụ na-agba afa nke ndị ụka, onye nwe anyị na-asị na nzọpụta adịghị n'ebe ahụ. Ị na-ele anya na ịgba mbọ nke mmadụ, ihe pụrụ ime n'onwe gị. Nzọpụta adịghị na ịgba mbọ nke mmadụ nke ị na-agba n'onwe gị. Ị na-ele anya na mkpebi gị, ihe ndị a m ga-emeri ya, ị gaghị emeri mmehie. Na mkpebi nke mmadụ, ị na-ele anya na omenala nke ndị nna nna anyị ha nyere anyị ya, fe nwere ike imeri site n'omenala ahụ, ma ọ bụ ihe mmehie na-eweta, ma ọ bụ ntaramahụhụ nke mmehie, ihe ha nyefere anyị. O nwe onye nyere ihe anụ, o nwere onye ọzọ nyere onye nke ahụ. Ọgbọ kwuru ọgbọ, anyị wee bụrụ na ọgbọ anyị niile ndị mmehie, ndị na-enweghị ike, ndị na-enweghị enyemaka. Ọ sị na mmadụ na-emehiewo ka ihe ọ pụtara ka ha rabụ ndị natara otu omenala ahụ nke ị natara tutu gị onwe gị, ha wee na-enyefe n'aka mmadụ na-emehiewo. Ha ereghịkwa oto Chineke, ma dịka ilewara anya ebe a, lee anya n'ebe nke ọzọ, na-eche na ị nwere nzọpụta n'ebe ahụ, mana ugbu a lee anya n'ebe kwesịrị ka ile anya. Ọ sị leenụ m anya, ewee zọpụta unu. Dịka ị na-elekwasị onye nwe anya n'abalị a ga-azọpụta gị. Ọ ga-ewepụ mmehie niile, ọ ga-ewepụ amamikpe nke mmehie, ọ ga-ewepụ ikpe ọmụma nke mmehie. Ọ sị leenụ m anya, ewee zọpụta unu nsọtụ niile nke ụwa, unu nsọtụ niile nke ụwa, unu nsọtụ niile nke ụwa. Onye ọbụla, ebe ọbụla ị nọ, ihe ọbụla ị meworo, naanị ofu ụzọ ị ga-eji nwee nzọpụta nke onye nwe anyị bụ ilekwasị nwa atụrụ ahụ anya nke Chineke nyeworo. Ọ sị na ị na-ama onwe m bụ Chineke, ọ dịghị chi ọzọ dịnụ. Nke mbụ, lee nwa atụrụ Chineke nke eluigwe ahụ. Site n'ụzọ dị otu a, nzọpụta ga-abịa, mgbaghara ga-abịa, nnwere onwe ga-abịa site na ya. Ọṅụ nke nzọpụta ga-abịa. Owe anya na eluigwe edewe aha gị dịka mkpụrụ obi a zọpụtara, ka ndị a ga-abịa. N'ihi na ị na-elekwasị nwa atụrụ Chineke nke eluigwe anya, kwere. Mgbe ị kwere, okwu ahụ ga-eme ka ike nke ọgwọ nsọ abata na ndụ gị. Ọ bụrụ na ị kpụrụ isi dịka ị na-ekwere, anya ndị akpụrụ isi ga-emepe,
ọ bụrụ na ị bụ ngwọrọ dịka ị na-ekwere ya n'abalị taa, otu ihe ịrịba ama ahụ ga-emekwa na ndụ gị. Kwere onye ọgwụgwọ nsọ, onye nwe anyị na-agwọta ọgwụgwọ nsọ na ịdị mma ya. Ọ bụ onye nwe anyị, ọ bụ ya na-ahụ ihe niile, ọ bụ ya na-achịkwa ihe niile. Ihe ndị ahụ nke na-echegbu gị, ihe ndị ahụ nke na-eme ka ike gwụsịa gị, ka ị ghara ịdị ike, ka ị ghara inwe ume, ị nọrọ ebe ahụ. O nweghị ihe pụrụ ime enye onwe gị. Ya onwe ya bụ onye na-ahụ ihe niile, ọ ya na-elekọta ihe niile anya. Ọ pụrụ iwepụ nrịanrịa ahụ niile na ndụ gị. Si ekwere m, kwuo ya ọzọ, ekwere m. Lee na Mak isi 5 amaokwu 36. Mak isi 5 anyị na-agụ malite na amaokwu 36. Si ngwa ngwa Jizọs nụrụ okwu ahụ nke e kwuru, ọ sị onye isi nke ụlọ sinagọgụ ahụ, ọ sị, atụla egwu, naanị kwere. Ọ dị onye bịaranụ ịkpọ Jizọs ka o wee gwọọ nwa ya nwaanyị, naanị otu nwa o nwere. Dịka Kraịst nwoke a na-aga ije gwọọ ya, ewee weta ozi asị, ugbu a na nsogbu a gafee na otu a ga-agwọ ya. Nsogbu ị nwere ugbu a n'ebe nwa gị nọ, ọ gafego ihe mmadụ nwere ike ime. Ha na-asị na ọ dịzighị ihe mmadụ ọbụla pụrụ ime ugbu a. Ihe niile abịawo na njedebe. Kraịst abụghị mmadụ ọbụla. Kraịst abụghị nwa atụrụ ọbụla. Kraịst abụrụ onye ndu ọbụla. Ọ bụ onye pụrụ ihe, onye pụrụ iche. Ihe ndị ọzọ na-enwere ike ime, onye nwe anyị ga-eme ya na ndụ gị. Ihe nke ike gwụworo gị, sị o nwezi ihe mma anyị ga-eme, n'ihi na ya abịawo na njedebe na ọgụgụ nke ihe niile. Onye nwe anyị ga-abanye na ndụ gị taa. Ihe ahụ ndị mmadụ na-asị na ọ dịghị onye pụrụ ime ya nụ, onye karịrị mmadụ niile pụrụ ime ya nụ. Ọ ga-eme ka ọ guzosie ike. Ọ ga-agwọ gị ọrịa. Ọ ga-ebibi ọlụ niile nke ekwensu na ndụ gị n'abalị taa n'aha Jizọs. Ọ ya mere onye nwe anyị ji wee sị na ọ bụ ya bụ onye nwe anyị na-agwọ ọrịa nke ịdị mma niile. Ịdị mma niile dị n'ime ya. Ịdị mma nke arụ ike gị, ịdị mma nke na-agwọ ọrịa, ịdị mma nke na-anapụta, ịdị mma nke na-eme ka ị nwere onwe gị, ịdị mma nke na-eme ihe ịrịba ama na ndụ gị. Ihe niile dị n'ime ya ka ọ dị. Ọ ya mere o ji wee sị, atụla egwu, atụla egwu na ọrịa ga-egbu gị, ọ gaghị egbu gị. Atụla egwu na mmekpa arụ a ga-enomi gị, ọ gaghị enomi gị. Atụla egwu na o gburu onye a, gbuo onye nke ọzọ, n'ọmụnwa ka o ruturu ka ihe m ga-eme. Chineke nọ n'ime Kraịst. O meworo gị ihe niile n'abalị taa. Dịka ị na-elekwasị ya anya, ị dịghị atụ egwu ọbụla na ọrịa ga-aga n'iru. Ike nke onye nwe anyị na ike nke ọgwụ nsọ nke onye nwe anyị ga-abata na ndụ gị n'abalị taa. Ọ ga-eme ka ị nwere onwe gị. Olee ebe ị nọ? Ọ ga-eme ka ị nwere onwe gị. Pụọ na ọrịa, pụọ na mmekpa arụ, pụọ n'ike mmụọ ọjọọ dị iche iche nke na-emekpa ndụ gị arụ n'abalị taa. Atụla egwu, naanị kwere. Okwu ahụ ga-alụ ọlụ na ndụ gị n'aha Jizọs. N'ihi na Kraịst akwụwo ha niile. Ọ kwụrụ ha niile maka onye ọbụla. Ana m ekpe ka amara gị na ebere gị na obi ọmịiko na ịhụnanya gị na a ga-eme ka ọ pụta ihe nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara bịara onye ọbụla ugbu a nke na-echegharị na mmehie ya
na-ekwere na gị ugbu a. Ka nwere onwe bịa, ka nzọpụta bịa, ka ọṅụ nke nzọpụta rubaa n'obi onye ọbụla ugbu a nke na-ekwere na onye nwe anyị ugbu a n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ana m ekpe onye nwe anyị ka eme ya ugbu a na ọṅụ nke nzọpụta na mmeri na udo nke nzọpụta bata n'ime obi ọbụla ugbu a. Mee ka ọ guzosie ike na ndụ onye ọbụla, mee ka ọ guzosie ike n'obi onye ọbụla. Daalụ onye nwe anyị n'aha Jizọs. Amen. Eluigwe ga-eme ka ihe ịrịba ama guzosie ike. Nna, n'aha Okwu Jizọs Kraịst, anyị na-akpọku gị ugbu a. Ị gaghị agọnarị anyị okwe nke ndị gị, nke ndị na-echere ịnara ihe ịrịba ama ha. Onye nwe anyị, ana m ekpe onye ọbụla nke na-atụ anya ọgwọ nsọ, nke na-atụ anya ihe ịrịba ama ya, nke na-atụ anya nnapụta ya, onye nwe anyị nye ha ya ugbu a n'aha Jizọs. Mee ka ike gị pụta ihe malite n'isi ha wee rue n'okpuru ụkwụ ha, akụ arụ ha ọbụla nke nwere ụdị ọrịa ọbụla, arụ adịghị mma ọbụla, mmekpa arụ ọbụla, adịghị ike ọbụla, metụ ha aka ma gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ọya kansa ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ọya adịghị ekwe ngwọta, ana m enye iwu ugbu a ka a gwọọ unu ugbu a n'aha Jizọs. Ihe arụ ọbụla, ọrụrụ ọbara n'ime mmadụ, ana m ekpe ekpere onye nwe anyị ka ihe ọbụla nata mmetụ aka pụrụ iche nke onye nwe anyị n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe ekpere ka ọrịa nke tewara aka ọ nọ, ka ọ nata ike nke ihe ịrịba ama nke nnapụta nke onye nwe anyị Jizọs Kraịst ugbu a n'aha Jizọs. Ịkọ ịchịrị ya mmekpa arụ nke mmụọ ọjọọ nke na-emekpe ndụ ahụ arụ, onye nwe anyị, ekpe m mmụọ ọjọọ ahụ ka ọ pụọ ugbu a n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị ka ndị gị mbụ ndị kpọrọ isi metụ anya ha aka ugbu a. Ekpesi ugbu a, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ntị ochie ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Iru ogbe kwuo okwu ugbu a n'aha Jizọs. Adịghị ike nke arụ na ụdị ọbụla, ihe ọbụla nke na-emekpa ndụ ha arụ, gosipụta ike gị ugbu a. Wepụ ihe ndị a n'aha Jizọs. N'ebe anyị na-ekwupụta okwu a, aka nri aka ekpe, iru na azụ, gabiga mgbidi ahụ, ike nke ihe ịrịba ama ka ọ pụta ihe ugbu a n'aha Jizọs. Udo zikọrịta ozi ebe ọbụla, n'ọgbakọ ebe ọbụla ndị mmadụ na-elekwasị gị anya ugbu a, na-emetụ gị aka n'okwukwe, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ihe ịrịba ama n'ebe niile, nnapụta n'ebe niile, ọgwọ nsọ ebe niile, nnwere onwe ebe niile. Onye nwe anyị, ekwere m, ha kwere, anyị niile kwere. Lụọ ọlụ ebube gị na ndụ onye ọbụla. Daalụ onye nwe anyị, anyị mara na imewo ya, anyị enwetawo ya na nwe ihe nweta anyị. Anyị kwere ya n'aka ọgba ama nke anyị ga-enye. Mee ka ike nke ihe ịrịba ama guzosie ike na ndụ onye ọbụla. Daalụ onye nwe anyị. Ekpere m n'aha Jizọs. Ekene dịrị gị maka isonyere maka ihe mmemme GCK kwa ụbọchị nke mgbasa ozi ọba nke GCK. Ọ dị anyị mana anyị matara na ihe mmemme a bụ nke Chineke wetara iji wee gọzie gị n'ụzọ pụrụ iche. Ya biko sonyere anyị na GCK kwa ụbọchị ma sonyere anyị na nzikọrịta ozi. Ọ ga-adịkwa anyị mma ka anyị gaa n'iru ike oke a wee nye ndị ọzọ ka ha mata ịdị mma nke Chineke na ndụ gị. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya karịa. Onye nwe anyị gọzie gị.